How do I be a car? Kidding ka jisi okuru mu wa. Wonder more problem. Ibikata ga ego. Ikaji iji ndị ebi ego ndị ebite ego ọzọ ikaji fu ụgwọ. Kedu ka ife ya emezi eme? Ebele mgbe ndị chi family. Madam, ebe gị na-aga? Ịgba ọbara aba na be m, ebe kwa? Ọ gịnị? Ọdọ dị m nke ihe bụ ọrụ. Bata n'ime ụlọ ka anyị kwuo. N'ime ụlọ onye ma ka be gị nwaanyị na ọsọ mbata n'ime ụlọ ka gị na onye kwuo na be m ka mụ na gị na-ekwu. Ebe ka ibu akpa eje? A sị gị bata n'ime ụlọ ka anyị kwuo. Achọ nka ndị neighbors nụ ya. N'ụlọ onye ma ka be gị ka m na-ajụ gị. Bata n'ime ụlọ ka anyị kwuo. Achọ nka ndị neighbor n'onye ọhịa. Madam biko nwe ife na-ekwu ebe a. Ịgba akpabụ na be m si m bata n'ime ụlọ. Onye ma ha be gị. O nwere ife na-ekwu. Nsogbu adịrị adịrị m ime. Ịdị ime ịma ụzọ ụlọ ọgwụ enema atleta n'ebe a. Adị m ime ọkụ ihe anyị chọka n'ile bụ ha nọ na ya adị m ime ụlọ ọgwụ n'ebe ọbụla ebe a na-eme atleta ije ịdị m ije ụlọ ọgwụ bụla akpa na be m. Nye dị m ọrụ bata n'ime ụlọ ka anyị kwutọfa. Madam silo. Ife na-eme gị tụwara gị ime ịma ịtụwa gị ime ịdị ime gị n'ime. Abụ ndị gị. Ekwusikwana eke mgbasa anyị anọ n'ebe ichete gị ichefuru echefu isi nke ọ bụgo naanị okpubara ichefuona ka mmeri okpu ọbatago ofu. Kedu ihe na-akọwa na egwu egwuregwu ụbọchị anụ aka na-asị na gị mme? Ọ na-akesi atụ. Asị ahụ eke ya ka m ji wee maka ya bịa ebe a ka m dokwa ga anya m ịma ha onye ka m ji bịa ebe a chọdị m ọtụtụ okwu kwado dị n'ụka mmadụ taa abịago m I've come to stay. Ịnadị nwa nna gwa gị ọtọ n'ime biko iji fon dị ebe a ọ dị n'ime ụlọ ọ bụ dị n'ime ụlọ ịbịa bịa nye m ya ka mma ma ya kpa ekene nwa m ọ batara ka o ike dutu ụmụnne ebe enyi ka ha bịa n'ebe a ka anyị anọzi enwe ụmụ ọzọ biko batara ka ihe m nọmba ka ị ka ji ebe a batara m nọ biko. This world has turned against me. No. It seems I have no one. Every man this world. It seems I have no hope. Every night. Make that woman or the man never. Ọbịa na nke m kịta na ọrụ na nke m kịta si na ntụwara ime ndị ma na mbụ pastọ ọ dị ọhịa dị ntị njọ na-anọgide si na ntụwara mmadụ ime ihe idemeji ma imeji ma ministrị m agwụgo agụ ọnya ọ idemeji eziokwu achọrọ m ka biko ka ije gonarị ya ka ije ya dị bele chụpịa bịa anụ biko enyi m maka kịta njọ isi na njikọ ọrụ na nke m achọrọ m ka ije gonarị ya biko bịa nwanne m ibu n'iwe ebe ya ifo m awụ m ezigbote omenala abịa n'igo nara afọ ime aka m adịrị ya biko iri na m nso anyị nwere ezigbote ọkwa aka ihe m anya bụ na sọsọ eji mfu nyemaka m nwee ike nyere kịta ụmụ nwaanyị mepe ọfụ na sadịbeghị ọ na-ele pampas and ife nwa ya ọ na-ele sọsọ ife nwa ka ọ na-ele nwere ọkụ ihe na-akọwazi ọ dịgoro dị na-egwu ya bịa ka eje eje apụrụ m aka na ọ na-asọ m ka anyị bịa ji m kwa gị kan gosi lagi like ona ya saka of man now oh dey big easy ona dey give of man